You have 1 minute, please. 1 minute, so 10 seconds. Chief Ahanu, who's the microphone now? Ojúṣe àyẹ̀tẹ̀ ìrìnkẹ̀rẹ́ pàdé ọ̀gá ìṣàgá. Àkóso náà, ní Imo State, ó nà ń lọ sí máa jẹ́ àkàmùsí lónìí táà. Ó sì yá jọ ọ̀gá náà àbáfútà ń gá táà. Kàá ìsú òkè, ètò àmọ́ aṣọ tí mo jẹ́ ti gà bọ́. Ndị Imo Canada, ndị United Imo State, ụlọ ilé gbakọ ọnụ ọnụ, ụlọ ofi Imo State. Elela mmanya gata ma onye isi na-emebere anyị, anyị ga-abụ wee nye mụ. So, ọ pụtara na Imo State bụ otu. Ka anyị jisikere nye ike jikọta na ihe ọnụ. Ndị anyị isi Imo State, chairman anyị kwuche okwu, enwere m ike laghachite ya nye ya sọpọt. So, ka m nye ya ka ọ bụrụ na otu ndị Imo State, that's only otu Imo State, anyị nye ya sọpọt. Ndị wọnụ. Under 15 seconds. In every area, and I want to catch up on the door, and I just said, I got the guy. So I go where I say, nah, not my Bible said that. Now, I say, I saw at least what I got for my. Yeah, one day, you think I'm the United Imo Canadian Association, and I say, nah, more than the Igbo, you know, they may have why I
and Imo State. Captain Busna, the buy the $300 for support for Ekole. 300. no man, the buy never have show and and we will continue no more. They won't. Because you are Amen. But I'm making on a most of $300. They won't. They won't. They won't.